geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 6 nke ọnwa asatọ afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwoke briefman na-ahụ obi amapụ ya mma ma ọ mee ya lechara sị bọbọ m ị nwere fucha ama me na aghọta ikwu okwu m isi ebe aha m enwe ihe ga-eme. Clara o megburu onwe ya butere okpugburu onwe ya o megburu onwe ya butere okpugburu onwe ya mgbe ị kwụsịrị imegbu onwe gị ịkwụsị ịdị na-eme ihe ga-adị na-akpapụ m iwe ma akwụsịkwana ịkpụ gị n'ọnụ. Get me now. Anụ gba ajọ ọsọ agbanyere ya ajọ egbe ịgbaala ajọ ọsọ ajọ egbe ka m na-agbanyere gị ihe eji m gị aka amaghịhodinyo atụ ilu nkịrịka akwa agadi nwaanyị echee n'ọya maka a na-ekwu atụọla ilu nkịrịka akwa ịlakasịwala. Gịnị mere na agaghị akpa aha gị nwada nwoke ọcha Clara? Kedu onye a ga-agwa n'ụwa na agwara Clara nwoke ọcha somebody mmefura puku n'ịzụọrọ ya koi shoe na ịgbara ya polo a ga-agbanye kọpụ n'aka mee ka aka ya dị otu a ka Ada Mekisedek. Ego niile m wụfuru na that project polo ahụ kwa aka nọkwa na-agba ya ruo taa mana ama m ego ole m merere invest. Naanị Clara nwoke ọcha gotere m abacha etinye ya azụ gbara nkọrọnkọ with chilled mineral. Ọ gwụchala ihe ndị mandere from ha Clara ajụ na nrọzi ka m na-ahụzi ka ebuzi abacha na-abịakwute m na nrọ nke abalị taa wee bụrụ ụmụ nwaanyị abụọ na-acha ka yolo pọpọ nke black ahụ dị plọmpi esoghị ha mere njibe akwa na nrọ ahụ akwa mbere kpọte ndị nebo ha ajụwa m si ogene sa lekwa o black plọmpi girl ji ahụ na nrọ jee butere m abacha Clara si ọgwọrọ bunye ha ọwụ ihe ụmụ nwaanyị ahụ na-ekwu. Ụmụ nwaanyị ahụ na-akọwa na ọgị nwa na-ebunye ha abacha ahụ si ha butere m ma jụwa ụmụ nwaanyị abụọ ndị nke a na-acha ọcha bịara na nrọ n'abalị taa so olekwa n'ebe nke ahụ dị plọmpi na-eji ojide ha sị na nke ahụ anọghị ya ma ebewe si Clara okpuchala ma mee Clara dịka o kidnap go nwa project ị na-ekwu ebe ọbụla m gara na-asị m ka ịkwanụ koi shoe ọwụ Uche ọsụtala koi shoe ka ịkwanụ bụlọwa gbere kọpụ n'aka Uche ị na-eme bomb too much. I don't like it. Ịmanụ ka esi ekpuchi ọtọ m ịma ka esi cover my shame ịkara ịgwa ha na the thing can on process they are still working on it. For how long? Ihe dị mma na-eteke oge good things na-eteke time na-eteke oge my friend. What do you mean? Okay, good things dey take time. Ya wuru abacha ị na-atabe ka m ga-ejizi aga m aṅụ mmiri tọbụ iko. Ochim, abacha is just a minor thing mmadụ na-eri. Ọkwa ịnọ here yesterday. Anita nwoke ọcha asị m Uche ebezina. Anita nwoke ọcha. Ọkwa ịnọ here yesterday. Anita asị na Uche mebela. Na mebela. Na ịhụrụ abacha ahụ Clara gbara isi akwara na ọ gaghị egotere m na ya nwa na onwe ya dị able and capable igotere m ya bụ abacha. Uche ite n'ụra ịkpọbe nwada Clara nwoke ọcha ibidobe ga-abịa redio ịkpọbe m ibidobe Uche ke ihe ọwụ dị ihe ugodi tip of an iceberg ka ọ wụ ihe ugodi mmalite aga m adị na-akpọ gị n'ọnụ tuturuo mgbe ị kwụsịrị ịgbawa m obi allow me to breathe. Ị jụọla ebe briefman gara kwa mụ na ya ahụjuola anya na nso nso a ị kara eji ihe mere o ji disappear ya ọ naghị akpọzi gị na phone. You are complaining. Ọ kpọrọ gị briefman ọ kpọrọ gị ọ dị egwu. You must be joking.
maka na ọgụ mụ na ya lụrụ adị nshọ na ọ ga-akpọ ha gị ọzọ. Uche, look at you. You has been calling me. Imi niri ya. No. Tell me the truth. Lee m anya na mkpụrụ anya gwa m nke bụ eziokwu. Ọ na-akpọ gị ka ọ bụ ọ naghị akpọ gị? I am looking at you. Ọ dị ego. O wee bụrụ ya. Kelee ọha na eze ma ọ bụrụ ma ihe ekele ụmụnna ike gwọrọ ọ dị ego. Igbo ndị ọma Igbo dị sansọ na Bola Chineke lele otu n'ụdị asị m ya gaziere ọnụ ndewo nọ. Ụlọ ikpe dị na London a na-ana afọ mba Ghana ji agbara otu egwu bọọlụ Arsenal bọọlụ bụ Thomas Partey n'aka ebe n'ebubo obiro ya ịkpaso mmadụ iko n'ike bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ naghị ahụ m ahụ n'ahụ ịmaburu ike ọkpa ọchịchị Naịjirịa ka Peter Obi zaghachiri ndị na-akọcha ya maka na o kpere nkwa ịchị Naịjirịa naanị otu ugboro ma nyefee ọkpa ọchịchị n'aka onye ọzọ. Ntuli aka elu gọvanọ steeti Anambra sọ naanị pati ise kpụrụ ya bụ nde naira 50 50 million naira asị ha kpụọ iji hụ ohere mee achụnta vootu ka ụlọ ọrụ Anambra State Signage and Advertising Agency kwuru. Ego naira agbadakwuona n'ebe ego dọla dị. Ọ da ha na gbirigidim ka mgbidi Jericho n'ebe ego dọla dị. Dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira 5 na naira 65, 1,565 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Anyị agaghị atụnyere Peter Obi vote maka na ọ rigoro n'ọkwa onyeisiala Naịjirịa ọ ga-ebubata mmanya na-aba n'anya alcohol na mgbago ugwu ala anyị ka otu onye ama ama n'otu pati APC bụ Alwan Hassan kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụmụ nwaanyị ala Igbo akụsuola Umahi maka ikwu na Tinubu na-agbalị n'ebe ndị Igbo dị. Ọ dị egwu. Uche irichtu kwusuola ya. Ụmụ nwaanyị Igbo ọ naanị ndị kwusuru ya. Umahi zukwa n'ike. Ọ dị egwu. Ka ọ dịkwa ọbịa akwala luhakwa another bomb boom. Na ka ọ dị ndị Igbo onye ọbụla na-arọ nrọ na ọ ga-achị. Onye Igbo ga-achị Naịjirịa n'afọ 2027 onye ahụ rọwa. The person rọwa nrọ na ọ gaghị awa ọkụ. Na onye Igbo na onye Igbo ga-emechachi ya Naịjirịa mana ọ bụghị n'afọ 2027. Okwu Umahi kwuru ka anyị ga-etinyeke n'ọnụ n'ụtụtụ a n'ihi ya. Ị ga-agbalị gaa na Facebook anyị. Ị garuo Facebook jiri nwayọọ dee Eko FM jiri capital letter dee ya. Ide Eko FM gị kliki ya kpam drọpụ kọmentị gị. Kedu ihe ị chere gbasara ya bụ okwu a Umahi kwuru na ndị Igbo ga-achị Naịjirịa mana ị hụrụ n'afọ 2027? No way. No way. Uche o si sometime someday. You know? Ndị kwanụ mgbe obido obuwa mmaka akwanụ. Na ọ bụ ihe taa. Ọ bụ ihe taa. N'ihi onye ọbụla na-nrọ nrọ Peter Obi asịkwala onye Igbo nke asịkwala onye nke a ga-achị ihe dị otu ahụ agaghị eme. Na ndị Igbo agaghị dị achị Naịjirịa ugbu a. Ọ dị egwu. A ka na-ekwu nke ahụ. Otu onye ama ama n'otu pati APC bụ Alwan Hassan burukwa gbuchikwa ebe Peter Obi nọ. Na ọ bụrụ na ya tinyere ya vootu na 2027 na ọ ga-abịa nọ na-ebubata mmanụ na-aba n'anya mmanya ọkụ na mgbago ugwu. You know? Lekwanụ m anya o. Na-anwa atụnyere Peter Obi vote ọ ga-adị na-ebubata alcohol mmanya na-aba n'anya na mgbago ugwu ala anyị. Na n'ihi ya no way Peter Obi ya ji ezu ike ka ọ dị ego naira agbadakwuona n'ebe ego dọla dị. Ọ da ha na gbirigidim ka mgbidi Jericho n'ebe ego dọla dị. Dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira 5 na naira 65, 1,565 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market.
uche ọ ga-emegidekwa na-adali ịma ihe a na-adafu ịhụrụ renji ahụ anyị amara na o megideru nga ahụ ihe ọzọ ị na-eme ya agbagowela ahụ lawa ha akwa elu ọ dị egwu ịhụnanya ya ka ọ si ada na steeti Anambra na ntuliaka elu gọvanọ steeti Anambra so naanị pati ise kwụrụla ya bụ nde naira 50 million naira 50 million asị ha pụọ iji hụ ohere maka achụnta gịnị vote na-alekwa n'anya o ị hụrụ politiks Naijiria ndọrọ ndọrọ ọchịchị Naijiria o nwere ka o si dị ọ na-adịcha ka ndị na-anọ na ya bụ ọkwa na-akpagbu ndị nke ọzọ si ha enwelitela isi kedu ka a ga-esi anụ ihe a na ntị na ihe Soludo gọọmenti Soludo ọchịchị Soludo gwara ndị otu pati ọzọ ga-azọ ọkwa gọvanọ steeti Anambra na ha pụọ tupu ha ahụ ohere manye posta tupu ha aga n'ụlọ mgbasa ozi redio dị na Anambra kpuwe mewa kampen na a ga-akwụ 50 million naira mkpagbu nke a dịkwa ime ihe ọwọ n'ebe dị elu ime ihe ọwọ 50 million pati ise akpụgo ya 50M 5 political parties akpụgo ya bụ gịnị ya bụ ụgbọ akpụgo ha 50 million n'ihi ya ego barala n'akpa ụlọ ọrụ Anambra State Signage and Advertising Agency bụ 250 million naira ezigbo ego ọ dị ego Soludo awa ike gwọrọ ka ọ dịkwa nwaanyị ọma Peter Obi anọrọla n'ụbọchị ụnyaahụ kpughe akpa ya ọzọ na ọma ihe mere o ji agbagwoju ọtụtụ ndị mmadụ anya maka na o kwuru na ọ ga-achị naanị otu ugboro nyefee ọkwa ọchịchị Naijiria n'aka onye ọzọ ụfọdụ ndị na-ahụta ya dịka ihe na-ekweghị omume ụfọdụ na-ajụ ha ka ọ bagodo na-aba kọchigodo n'anya ogodo n'ụwa onye one tenor na-ekwu onye a this and that and this hapụgodo na ya nwawa onye chọrọ echi ya kwuole sọ chọrọ naanị one tenor hapụgodo ka elegodo Chineke ọ ga-eme n'ihe ya ebere otochi na-achọ ya ya abanye ọsọ ihe ọ chọrọ n'ụbọchị ụnyaahụ n'ozi o zipụrụ na Facebook ya ka ọ bịara na-agbarụ ihu na-ekwu na kedu ihe mere ndị mmadụ ji ọ na-ara ha ahụ ịghọta na mmadụ nwere ike imenwe ihe dị gịnị otu ahụ n'ihe matara most ihe kacha dị mkpa bụ onye ndu ime ihe ndị mmadụ chọrọ n'aka ya ọ bụghị afọ ole onye ahụ nọrọ na n'ọkwa ọchịchị mana na ọ bụ ihe mwute nye ya na o kwuru ihe dị otu a ndị mmadụ ejiri ọnụ na-apịa ya ụtalị na ya mechie ọnụ ọ gaghị emenwu ya na ọ bụghị inye mọ nke iko bụ nsogbu ọ bụ ịnata ya iko maka na ndị ịma ọtụtụ ndị uche ha adịla na ebe ahụ ana ga-achọrọ ka ichizuo 8 years ahụ afọ asatọ ọ bala na omume ndị mmadụ ichizube afọ asatọ ahụ ị ga-arịtu ịsịkwana ka irituo ndị famili gị ese gịnị gị nwara itu chizuo complete ọsịsọ what do you mean ọ dị egwu mere ị ga-eji bịa n'Afrịka gị na-ahụ prezidenti ruru 90 something years a na-adọkpụ ya n'aka otu a na-adọkpụ ya n'aka otu a na-adọkpụ ya n'aka otu ndị agadi eli onye ọzọ achịtọ ndị agadi ha gawa ije otu a ma ndị mma ma ọ na-enweghị onye ji ha n'aka agaghị azọsi okwe n'ala ike lee ha ndị kwesịrị ịnọ n'ụlọ ugbu a na-agụ newspaper ndị kwesịrị ịnọ n'ụlọ ugbu a na-agụ newspaper they will not agaghị ahapụra mụ na nwata nwoke ọcha Clara ọkpa ọchịchị ka anyị chia no ha akọvacha ebe niile ndị okenye agadi ekwe nka ị ga-anọkọta ebe ahụ ịchịa first tenor ga-echia second tenor ịchịchazie gị chọkwa onye ị ga-akpọpụtakwa ga na-emekwa ihe ị chọrọ you don comot obo indirectly ya siru ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ nzọ anaghị n'otu ebe ekiri mmọnwụ ọ bụ mkpụgharị ka eji ere nwambe anaghị edosi ukwu otu ebe azatacha ezi ọ bụ ebula ya ebe ebula akwa ya ebe enwe ike zata ya bụ ezi nwune n'ihi ya ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Daily Post gee ntị kwuru na ị ga-achịso naanị otu ugboro ma nyekwa ndị Naijiria nri
bụ okwu onye ọ na-ahụ ahụ n'ahụ ịchị Naijiria ka Ruben Abati gbara Peter Obi bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 unu eletukwala otu pati African Democratic Congress bụ ADC anya. Ya bụ pati ga-achụpụ unu n'ọkwa ọchịchị ka primate Ayodele dọrọ ndị gọvanọ enwere n'ala anyị aka na ntị. El-Rufai na Atiku bụ nnọọ ihe iyi egwu nye ala anyị bụ Naijiria ka otu pati APC kwuru bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 afọ anọ naanị ezuorala onye ndu ime ihe kpọrọ aha ka Peter Obi kwuru. 2027 ọrụ Atiku ugbu a bụzi ịdị na-akpọlite ndị ndọrọndọrọ ọchịchị larala ezumike nka ka onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Festus Keyamo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ntọrọ mmadụ awakpola ụgbọala bụ ndị mmadụ eme njem na steeti Taraba lee ndị ebu na ya bụ ụgbọala tọrọ ha. Gọvanọ steeti Ebonyi bụ Francis Nwefọrọ akachapụla ya bụ nkwụsịtụ n'ọrụ ọ kwụsịtụrụ ndị kọmishọna ya, ndị nnukwu enyemaka ya pụrụ iche, ndị enyemaka ya pụrụ iche nakwa ndị permanent secretary ya bụcha ndị ọ kwụsịtụrụ ọrụ n'abalị 28 nke ọnwa Julaị gara aga. Anwakwala anwa tinye ọnụ n'ihe ọbụla gbasatara pati anyị ka otu pati African Democratic Congress bụ ADC gbara El-Rufai bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe enye n'iwu ka atụọ di na nwunye mkpọrọ afọ 22 na steeti Lagos maka ịtụ mgbere ọgwụ ike. El-Rufai bụ onye iri abụọ ka Charlie Boy kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu nwa nwetachi ihe ọ na-achọ na mpaghara South ọ ga-akpapụ Wike ka aka chiburu steeti Jigawa bụ Sule Lamido kwuru. Ndị a na-enyo enyo ịbụ ndị oyi ọha egwu awakpo ha na ma gbuo otu onye uwe ojii na mmadụ 8 ndị ọzọ na steeti Benue ozu ha yasara. Ya bụrụ na Buhari bụ onye kụrụ afọ n'ala efelio marazie na Tinubu bụ ọdachi a disaster ka onye bụbu onye minista n'ala anyị bụ Adamu Maina Waziri kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe Naijiria chọrọ bụ ezi ọchịchị ọ bụghị mbugharị ọkwa onyeisiala Naijiria ka Sowore kwuru. Ọ dị egwu. Sowore ewelitekwala olu na ihe Naijiria chọrọ bụ gịnị? Ezi onye ọchịchị. Ọ bụghị ebuga ọkwa ọchịchị ebe ebuga ọkwa ọchịchị ebe a. Mana ndị Igbo ga-agwa gị na okwu ya Sowore kwuru they no like am. Ịma why? Ịma abịa n'obodo anyị abụ Naijiria otu ihe doro anya bụ na ndị Igbo na-ahụta onwe ha dịka ndị a na-emegbu gịnị a na-emegbu maka na abịa na Naijiria Awụsa achịala ọwụ na ha achịala Awụsa achịala cha n'elu chiachịa Yoruba abaa cha n'elu chiachịa Igbo eji ole nne gị kọkọrọrọ m ikwulite okwu ka ezonu uwe ya ka amara ka a ga-esi mee iji hụkwa na ndị Igbo test dịrị ọ bụrụgode 1 tenor
dịka Peter Obi si arị ya n'arịrịọ eji ole nne gị ka ọ kọrọrọ ikwulite ụdịrị okwu dị otu a akpabi ya akwụ ihe n'ala si nọjọ sha. If you say yes. Yes. You know? Kedu ihe na-ese n'obodo anyị bụ Nigeria? Anyị niile macha. Na iwe ndị Igbo bụ na ha nwachi ya Nigeria ọ ga-agbabi. Ha test godi presidency a na-ekwu okwu ya Nigeria ọ ga-eme gịnị ọ ga-agbabi. Ha nye ha that sense of belonging. Ka ha marakwa na ha so nwere gịnị Nigeria. You know? Mana onye ọbụla ha na-ekwu ya ụfọdụ na-akpagbukwa ya akpachicha akwa ka emewakwa ya ka ya na-agakwa mana eji ole nne gị ka ọ kọrọrọ m. Ọ dị egbo leenụ ya Sowore apụtalakwuo na ihe Nigeria chọrọ bụ ezi ọchịchị ọ bụghị mbugharị ọkwa onye isi ala Nigeria. Mana jụọ onye Igbo ọ ga-agba gị si bugharịwa ya. Si bugharịwa ya maka na ọ bụghị ndị ugbo ọ bụghị ndị Yoruba na Hausa ọ ihe ọ ga-agwa gị. Ọ ihe ọ ga-agwa gị. O wee bụrụ ya. Adamu abịala nnọọ welitekwa olu n'enu Buhari nwụrụ na kemgbe echi na ọ bụrụ na Buhari kwụrụ afọ n'ala ọ wee failure na amarazi na Tinubu bụ ọdachi disaster. Anyị go talk that kind thing. Ọ bụ ihe o kwuru no be we talk am. Adamu ha ọ sị ya bụrụ na anyị ga-adị na-ahụta Buhari dịka failure anyị marazie na Tinubu wụ ọdachi disaster. Ọ dị egwu onye ekpuru onye bụbu onye minista n'ala anyị bụ Adamu Mena Waziri ya nwakwuru okwu ya dị akwara ya ka ọ dị aka chịburu steeti ji gawa bụ Sule Lamido apịtalakwuo na Tinubu nwa nwetachi ihe niile ọ na-achọ na mpaghara South otu a ka ọ ga-esi lewe ike kwaa ya aka otu a ka ebe Undertaker na-akwa mmadụ kwapụ ya gịnị ka a na-akọ so otu a ka ọ ga-esi nyuo ya aka otu a nyụpụ ya Ohe Sule you know? Charlie Boy na onwe ya na-achọkwana trọbụl El-Rufai na El-Rufai bụ onye gịnị 20. Uche ndị kụsugakwa El-Rufai kakwa nkụ ndị APC kwụ ya ebe a kpai Charlie Boy kpai onye ọzọ kpai ọbụla dị otu pati ADC ọ nọ na ya ugbu a otu pati ADC si ya nwakwala anwa tinye ọnụ n'ihe ọbụla gbasatara pati ha El-Rufai organizi onye ka imechọrọ ụmụnna ike gbọrọ uche ka a na-ekwukwa ihe na-ahịa ọtụ na steeti Benue atụtụrụkwala ndị mmadụ again onye uwe ojii gbakwa ya na steeti Benue ka ọ chọrọ ikpochapụ ọdịche orula nga na-etikwa state of emergency na steeti ahụ o ruola maka na ọnọdụ enweghị nchekwa atọpụla ọgọdọ gbara ọtọ na ya bụ steeti Benue steeti Reverend Father Hyacinth Alia mgbe ọbụla ka a na-akpọ steeti a n'ọnụ ma a na-egbughị atọrọla a ga-ekwuru na enwere ihe ndị egburu na steeti Benue. Ọ dị egwu n'ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ kpọpụ na gọvanọ steeti Ebonyi bụ Francis Nwefọrọ akachapụla ya bụ mkpọsịtụ n'ọrụ ọ kpọsịtụrụ ndị kọmishọna ya ndị nnukwu enyemaka ya pụrụ iche nakwa ndị permanent sekretarị ya bụcha ndị ọ kpọsịtụrụ ọrụ n'abalị 28 nke ọnwa Julaị gara aga ọ kpọghachiela ha si ha start work. Francis Nwefọrọ nakwa achị o ewukwa m ị ga-ahụ ka ha ọchị n'ihu ọbụla dị mana picha otu akọ eziokwu mana picha otu aka ihu ya fụkwụrụ gị hụgodi nwoke gị mara na ọ dị mean gị na ya bakwara elega eze kati family na-esi anọkọ kopo especially nwunye ya the man dị as mean as very mean ịhụgodi ihu kpọm ihu kpọm nkume ka ọ wụgodi for now ọ dị ego ka ọ dị nwaanyị ọma onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Festus Keyamo apụtala kwuo na ka ihe sikwuru ugbu a ọrụ Atiku bụ ịdị na-akpọlite ndị ndọrọndọrọ ọchịchị larala ezumike nka retired politicians ya aga mitie ha ya sị ha come back arise arose oyi Lazarus comfort bilie Godfather ka ọ gịnị I don't know ị ga-ajụ Festus Keyamo o wee bụrụ ya ịhụra n'ihe Peter Obi kwuru na afọ 4 naanị ezuorala onye ndu ime ihe mere gịnị kpọrọ aha afọ 4 ezuorala ya amami na nghọta otu okwu akwa ọ ka kwụkwa na ihe ọkwụ uche na steeti Taraba ndị kwuru otu ndị ntọrọ mmadụ jikwale ndị meje njem ga-awakpuo ha lee ndị niile na moto ahụ tọrọgodi ha si ha chenye ihu n'ime ọhịa ka agawagode o wee bụrụ ya Primate Ayodele adọọla ndị gọvanọ enwere n'ala anyị aka na ntị na ha hụrụ otu pati African Democratic Congress bụ ADC ha nwakwala anwa letuo ha anya
maka na eleli anwụ ite na ọ ga-agbanyụ ọkụ na ịhụrụ pati ahụ ga-achụpụcha ha niile n'ọkwa ọchịchị n'ọkwa ọchịchị ọ dị egwu ọ wee bụrụ ya ka ọ dị emere nwaanyị ka esi mere ibe ya obi atọgbuo ya n'ụtọ ihe ị ga-adị na-anụ abụrụ dalem siwiti bebi shuga m chọkọletị ma ịlọtala esiela m nri egbepụla m mmiri ị ga-eri ere ka ị ga-awa ahụ kedu nke ọwụ maka na ị meziri ya bụ ọmalịcha nwaanyị mana ịnwa anwa mejọọ ya Chinekele oge eji ọnụ gbọọ gị ntị ọ ga-agwa gị ụwa gị na chi gị si lele nwoke nke a n'asụsụ naanị nika ọ bụ maka na abịara m nnọọ lechaa gị kpere gị di ọ dị egwu okwu nne anụbeghị n'aka Clara nwoke ọcha. Stop. You know? Must you call my name? I am a living testimony. Uche hapụ maka o. Mụ nwa waya dị stick ahụ a na-use for example. Uche hapụ maka o. I'm talking from experience, of course. What do you mean? My name now. I'm talking from experience. Talk your talk. Leave my name out of your mouth. Emezie nwaanyị erube isi, emejọ nwaanyị enupu isi. Ngwa ni na-emete nụ m nọ. Jirizi ọnụ gbawa defense. Ị na-emete nụ m. Ana m emete gị. Ana m emete gị. Ịhụna n'okwu ahụ m na-ekwu n'ụtụtụ. Ịhụna n'okwu m ahụ. Ịhụna n'okwu m ahụ. Imejọ nwaanyị ya agbawa gị ntị, ọ gbawara m ntị. Ọ gbawala m ntị. Immediately, Oteke hụ dị ya time. Ọkwa Clara wee kọjọ ụnụ sọ ọ ga-awa ọkụ mba o. It will not. Captain Aba anaghị anọ n'otu ụgbọ. Clara, in fact, ọkwọ ụgbọ ka ọ gwa. Ọkwọ ụgbọ zam ọwụ ihe ịgwọ. Ọ dị ego mụ na ike gwọrọ. Ka ọ dị ka anyị jiri nnọọ nwanyị onyonyo kene anya n'akwụkwọ akụkọ The Statesman. Gee ntị. Onyeisiala Naịjirịa ga-emechasị n'ala Igbo pụta mana ọ bụghị n'afọ 2027 ka nke a ga-eme ka Umahi kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị otu mkpụrụ amamihe dị n'ọkpụkpọ oku a na-akpọ ka a na-ebugharị ọkwa onyeisiala Naịjirịa ebugharị ka Sowore kwuru. Ndị uwe ojii steeti Imo anwụchiela mmadụ abụọ pịrịkọtọm maka iyi egwu ikpo osu ayara ya na ibu egbe n'ụzọ iwu na-akwadoghị. 2027 ga-abụ maka otu pati APC na ndị ọzọ ka Uzodimma kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụrụ ma Peter Obi agaghị abụ onye isi ala Naịjirịa kwadonu Tinubu ka Reverend Ọnụahịa gwara ndị Igbo. Egbuola ọtụtụ ndị mmadụ ozu ha yasara tọrọ otu di na nwunye ọwụ n'ọgụ obodo na obodo a na-alụ na steeti Ebonyi. Ọ dị egwu. Ebonyi kwa. Chebana ihe oke ala obodo na obodo. Ejiri maka ya lụọ otu di na nwunye ọwụ. Tọrọ ha. You know? O wee bụrụ ya. Ka ọ dị onye Reverend na-akwa n'ose na ọ bụrụ ma Peter Obi ga-abụ onye isi ala Naịjirịa na-akwado Tinubu. O si ebe. Ọ dị egwu. Ọ sị ndị Igbo ha lee anya na Peter Obi agaghị abụ onye isi ala Naịjirịa ha sọpọtụ wa gịnị Tinubu. Ka anyị kpụ nke ahụ n'ọnụ Umahi kwa ekwu ha akpa ya bụ otu okwu na akwụkwọ akụkọ The Statesman na onye Naịjirịa ga-emechasị n'ala Igbo pụta onye isi ala Naịjirịa ga-emechasị n'ala Igbo mee gịnị pụta mana ọ bụghị n'afọ 2027 na-abịa abịa na nke ahụ agaghị eme n'ihi ya ndị Igbo ha jidata onwe ha they should relax. Umahi na-ekwu Umahi you know David gịnị Umahi ya makwuru na ndị Igbo ha biko ha kwụsị mkpọmkpọrọ noise a na-eme onye isi ala asịkwala Peter Obi gbogbo they should relax. Calm down. Na onye isi ala ga-emechasị onye isi ala Naịjirịa ga-emechasị n'ala Igbo pụta mana ọ bụghị na obede taa ọ ga-ete aka igote mere anyị ga-eji enyonyeke n'okwu anya na gịnị n'ụtụtụ a gaa na Facebook anyị irute Facebook jiri capital letter dee Eko FM ide Eko FM klikie ya kpam gwa anyị ihe i chere gbasara ya bụ okwu a David Umahi tọgbọrọ anyị n'ụtụtụ a ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ
jiri nwayọọ lebazie ya anya bụ okwu ahụ David Umahi tọgbọrọ anyị n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngagharị. Have you been battling sicknesses, illness without cure or remedy? Well, look no further. Look and Live More got you covered. At Look and Live More, we have powerful products that function in 4 dimensions: antibiotics, antiviral, antifungal, and antiparasitic. We also have 3 categories of product: stem cells product, organic product, and herbal extract product that boosts male fertility and female fertility, helps to recover from stroke, repairs damaged cells, ends amnesia crisis, deals with ulcer, and all kinds of infections in female and male. Want more? Call the following number for more inquiries: 0810-1498-278 or 0701-6616-670. Look and Live More. Healthy and wealthy. In collabo with Cedars Dev Surprise Hub and Racing Craft. Don't land again, Where Mega Trade Fair 2025. Vendors from Aba, Port Harcourt, Ogun, Onitsha, and Lagos State go there Owerri for 4 days. You businessman and woman, civil servants, government officials, and the general public come out in mass because the opportunity to buy things cheap don't land. You be vendor and you want showcase what you dey sell or ya make you smile. Opportunity done there for you. For just 25,000 naira, you don't get stand be that Venue, Igbo State Council for Arts and Culture, Mbari Cultural Complex, former FSP Park. Time 9 a.m. daily. Date 20th August to 23rd of August 2025. Or ya green us 081 182 21462 080 601 90259. Remember, say your trade fair. Now our trade fair. Ndaliti Bolachi. Ebola. Nke ihu gidikwara ka onye ndị mmụọ chụrụ ọsọ abịọla na nrọ. Ọ dịkwa mma. Ụdị ahụ mgbu m na-eme dị ukwuu. Ọ dị chakọp sọ m nụrụ ọnụ kwesịrị mmadụ iri. Mgbe ọbụla m tetara ụra, ahụ niile na-akụricha m ka onye akụrụ mmụọ hama. Chai, enwere mgbe di m na-ebodo akwa ihe na-ebe o. Mana otu afọ taa, azụtara m ya 7 craft foam mattress. Ahụ mgbu ahụ bụrụzie ihe akụkọ. Otu afọ taa. Mana ndị mbụ naanị ọnwa isii. Biko, gwakwuo m Ndaliti. 7 craft foam nwere ụdị dị iche iche, ma orthopedic ma semi orthopedic. Foam ha bụ ọka, ha na-enyekwa warranty afọ 5 nke nọ n'ụlọ m ka dịkwa tamtam. Biko, achọrọ m foam a ka m ghara ịmụ n'ahụ mgbu. Ha nwere size niile. Tawa na number 138 Wedra Road, opposite City Primary School, n'akụkụ Vitals Plaza, Owerri, Imo State. Kpọọ 0916-113-2246 maọbụ 08142242216. Ịbụ onye ihe ọma na-adị mma, ịrọ nrọ ọma na-agụ gị, ịchọrọ ihi ụra ka nwa mụrụ ọhụrụ. Ngwa gawa na 7 Craft Foam ka ị nweta ahụike dị n'ihi ụra. 7 Craft Foam, mmalite ọkpọkọ dị n'ezumike. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Una dey listen to Echo FM 100.7 Owerri. Make you not touch that dial. Idara
na-agakwa ọkwa na-aghọta na ha kwụsịkene mmakịrị a niile ha na-eme, ha na-amali elu na-amadata na onye Igbo ga-achị na onye Igbo ga-amaburike ọkwa ọchịchị Naijiria n'afọ 2027 na ihe dị otu ahụ agaghị adị. Na ọ bụ eziokwu na ndị Igbo ga-emechachi ya Naijiria, mana ọ bụghị n'afọ gịnị 2027 n'igote never reach their turn na n'ihi ya na gbabem ọ ga-ete aka mere n'ụtụtụ a anyị ji wee sị ka anyị tinyeke n'okwu a ọnụ. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ o nwere ome ịhụtara n'okwu a David Umahi kwuru. Kedu ihe ị nwere ikwu gbasara ya? Gawa na Facebook anyị ugbu a ma ị na-anọghị na Facebook ndị Eko FM ị na-eme isi ama m na-aghọta mkpali ihe ndị ị ga-ahụ ma ị garuo ebe ahụ. Ị ga-ahụ ka ego m si ekwu ụka na ahụ Clara nwoke ọcha ama m na-aghọta mgbagawa iruo Facebook jiri capital letter D Eko FM kliki ya kpam. Ikiri ala ya nwune izibata ozi gị gwa anyị ihe ị chere gbasara ya bụ okwu anyị ji n'aka. Mana ya bụrụ na ị chọrọ ịkpọbata na ya bụ ihe omume a, gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Ị bọọla chi? Uche Nwabedo. Ya gaziere gị King David nnọrọ m. King David nnọrọ m. Clara ya gazikwara gị onye eze. Ịma nwata kwuo ụka amara afọ ole ọ dị. David Umahi anaghị ekwu okwu ka onye afọ ya gbagotere. Ya nwere ikwu m ụdị okwu ahụ maka ọ na-erite ihe n'aka ọchịchị dị ugbu a ọ nga ha ya na-ekwu ụdị okwu ahụ. Ndị Igbo ụfọdụ biko ana m ayọ ndị Igbo ụfọdụ unu na-ekwu okwu unu na-eshepụta ọnụ unu ekesi mmadụ shep ha jika lọta ọnụ ha. David Umahi onweghị mgbe ọbụla David Umahi ga-ekwu okwu ya adaba n'anya ya. E nwere ihe mmadụ ị ga-ekwu ugbu a si onye ahụ ekwuola okwu mkpọrọmasị by the grace of God aga m ekwu ya na ayọ m na-ayọ David Umahi na ndị ahụ ha na ya nna n'otu akụkụ ha mechite ọnụ ha tupu ha agba ndị Igbo okwu. Ha were betrayal to Igbo land and the South East anyị. Ya gaziere ọnụ onye eze na ya gaziere gị nọ nke a bụ uchere obi gị. N'ozi nke a si n'aka Jane Benson ọsọ ụtụtụ ọma Eko FM family ọ sị Clara my beautiful lady na your beauty is capable of blinding your enemies. Mana biko na gị uzuwara kind ways okwu dị nlo ma ị na-agba uche nwa gara mma okwu maka na future ya dị brighter than the morning sun. Thank you so much. Ọ sị hụrụ David Umahi okwu o kwuru okwu inyo ọ dị ego na ọ na-achọ ime impress ndị nna ya okwu n'ihi ọchịchọ nke onwe ya na anyị machi ihe ndị a ya jee nọdụ ala jemaje do gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka MC Humility si ike na-egbu na-ekiri anyị ọ sị na uche na ị na-agbalịkwa ilezi Clara anya na ego gị na-apụta n'ihu ya. Thank you so much. Umahi na ya biko na ya agaghị aduru ala na ya ọwụghị Chineke ọwụ akwụdosu Eko FM ndewo. You know be God na minister of work you be. Ọ dị ahụ na m ozi gị n'ụtụtụ a Chigozie Ọnwụdịiwe si na ọ na-ekele anyị maka ọrụ ọma anyị na-arụ. Ya gaziere gị. Ị bọọla chi? Ị ka nọ ya? Ọ dị ego ewo nke a kụchapụla gbalị akpọghachi ngwa gaa n'ihu nwaanyị ọma. Ozi nke si n'aka Maji Chidubem ọ sụche na Clara ụtụtụ ọma nọ ọ sị na otu ihe si agaga na ala anya bụ Naijiria na oche hụ na Peter Obi nwere ike ịpụta wụrụ onye isi ala Naijiria ọkwa ma Chineke ọ bịara nnọọ ji aka ya nnọọ bịa mee ya bụ ihe n'aka ya ma ọ bụrụ na otu ihe si agaga
na hụ ga-ahụ Peter Obi onye isi ala Nigeria. Ahụla m ozi gị n'ụtụtụ a, ozi ọma Doris ọsọ ụtụtụ ọma. Ọ na-ajụ n'ụtụtụ a kedu mgbe e bidoro bugharịwa ọkwa onye isi ala Nigeria ebugharịwa nakwa na na-ebugharị ya ebugharị gịnị mere ọ na-eru uhuru na ndị Igbo kemgbe ọtụtụ afọ ugbu a? Ihe a bụ ajụjụ ọ na-ajụ David Umahi. Ị bọọla chi ye? Good morning. Ụtụtụ ọma. Onye nwanyị gọzie unu. Ndewo. Esi m na Federal House na-ebu road na-akpọ. Dịka ahịa Okwu Umahi ekwuru, ọ bụ okwu onye na-aṅụ juho mmiri a na-akpọ. Nwatakịrị ọ ga-esi nwata ụwala emebi. Ọ bụ otu esi mere oge ọha ga nga ndị saba egbu anyị ma Igbo kwere anyị erule inwedo onwe anyị onye okwu okwu isi okwukwuola onwe ya. Umahi Awụsa bụ orighị ego n'aka ndị Awụsa iji hụ na ndị Igbo agaghị iyiregide. Biko ni ụwa mara unu mma. Ndewo. Ya gaziere gị. Nke a bụ uchoro obi gị. Ahụla m ozi gị n'ụtụtụ a Chizi Oluchi. Ọ sị Chineke anyị na-anụ ekpere anyị. Ọkwa ị na-aghọta na ka ọ dịkwa na ọ zago ya na Peter Obi ga-abụ onye isi ala ọzọ n'obodo anyị abụọ Nigeria n'afọ 2027 na-abịa abịa n'otu a ka ọ ga-adịkwanụ n'aha Jizọs. Ya gaziere gị nọ Chizi Oluchi, gaa n'ihu nwaanyị ọma. Ozi nke si n'aka Moses Nwizi, ọsụtụtụ ọma ụmụnne m, ọ sị ihe ahụ David kwuru n'otu ahụ ka ọ dị. Ha maka ya ekpokpogo. O wee bụrụ ya, ahụla m nke gị Azụbụike Evarist ọsọ ụtụtụ ọma. Uche Clever na Clara nwoke ọcha na Umahi enweghị onye ọzọ ọwụ na-awụghị ọdụ azụ. Ọ dị ego ịhụlachi ike gwara nke a kụchapụkwala gbalị akpọghachi ihe. O wee bụrụ ya, ya bụ ka bụkwa uchere obi gị, ọ bụ mụ nwakwuru ọ bụ Oluchi Evarist. Ị bọọla chi ye? Uche bọọla ya. Welitete olu gị ele nọ? Ị bọọla chi. Ụtụtụ ọma. Clara ekelela m. Ndewo. Obere nwa Jizọs echibụrụ adakpọga ihe nnupụgodo owutiga mgbe this morning. Ihe megana ndị Igbo ji eso eme onwe nwe dịka ka mmadụ ga-ewe eziokwu ndị Igbo kwekeresi ọdịda Awụsa na Yoruba ka ndị Igbo ike because of ndị gọvanọ anyị ire anyị ndị Igbo kwekeresi agaghachi Naijiria ọ gachi Naijiria amata anything because of ndị gọvanọ anyị erela bribe nwa bịa nwere nwanne nwa kama ọ ga-asọpọtụ Peter Obi na ka sọpọtụ Peter Obi ga-agwa ndị si azụ na-agba Peter Obi okwu so ndị Igbo mere onwe nwa so much. Ndewo. Ya gaziere gị nọ nwoke ọma. Ahụla m ozi gị na ụtụtụ a ihe ma Kinsley Chigozie ọ sị hụrụ ọka mmụta Chukwuma Soludo Minista David Umahi na Senator Francis Nwefọrọ ọ sị hụrụ ndị a ọha nwa bụ ihe mere eji ekwu na ndị Igbo hụrụ ego n'anya karịa gịnị ihe niile na ha na-agwa ndị Igbo okwu mana ka ọ dị n'anya ka akpa na-ele ha na ịhụrụ ọgba nọ n'ime ya ọgba anaghị echefu ihe ọkwa ị na-aghọta na n'ihi ọchịchọ nke onwe ha ha chọrọ ka anyị nọrọ n'ahụhụ a na-aga n'ihu na nyekwana onye Reverend Fada kwuru na ya bụrụ na Peter Obi agaghị abụ onye isi ala na anyị laghachie n'ihe anyị gbapụrụ agbapụ na ọwa ejoka ọkwa ị na-aghọta ya gaziere gị nwoke ọma enyi ọha gbapụ ya ọsọ nwaaka nwoke ọcha Clara. Ozi nke si n'aka Felix Nwozizi si Umahi Mbieri ọkwara ịda Umahi na-asị Umahi Mbieri ọsụtụtụ ọma Uche na Clara ọ sị akwa ịhụrụ Umahi na ọjọọ na-ekwuchite ọnụ post ahụ e nyere ya na ghọta na ọjọọ nọ nga na-edifend ya ịghọtala na ihe okwukwara na ihe na-eme ngene na-eme mmadụ achị ọchị ọ ihe nta ọchị. Ndewo. O wee bụrụ ya ka ọ dị n'ụtụtụ ahụ na ma ozi gị Ngọha Olivia isi ndị egwu dị na kansụl ime obodo Owerri West zibata ozi gị ọsọ ụtụtụ ọma ndị nke m na Umahi a na-ekwu okwu ya ọwa otu onye ka ọwụ na otu onye enwekwana ike ịgwa ndị Igbo ihe ha ga-eme n'Igbo ka otu onye wee bụrụ ya gaziere gị nọ Ngọha Olivia si ndị egwu dị na kansụl ime obodo Owerri West zibata ozi ya ị bọọla chi ye ọkanọ ya iwepụtacha fonu gị n'akpa gị zawasie ị bọọla chi ye
Abala m nwa gara mma. Ụtụtụ ọma. Nwaanyị nọ na di folorizi nwa m ọfịs 2 o'clock sharp. Esi m agụ na-akpọ. Nna m eziokwu obi chọba m nchebe dị ukwuu. Elebihe ndị a mere, eleghị Peter Obi mere ndị a. Ama na Peter Obi bụ na ọ ga-achịta, but ọ anyị tinye na ha ndị ka ọzọ na ọmaghị anwa n'ego, mana nkewa ndụ. Nwa n'okwu ga-ekwe nwa m ọtụtụ okwu. Kara Chineke ga-eja ka ebu uche. Ihe a na-emezi m tupu ụlọ nga anyị na-enwe ebe agụ Igbo nọ. Ha sị na gasị ebe a na-egbuchi mmadụ onye ebe ka mma. Nsogbu anọ naanị Chineke ka anyị nọbata anya mgbe ọ ga-eme ihe uche ya. Ya na iwu onye na-egozi elu n'ọrụ ọma nye ya gaziere gị nwaanyị nọ na di. Ahụla m ozi gị n'ụtụtụ Injinia Frank Uju ebelebe si n'ama Awụsa dị na Douglas zibata ozi ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo na o chere na David Umahi na-achọ ichekwa ụlọ ọrụ ya. Ọkwa ị na-aghọta mana ọ chọrọ ịmasị ndị Igbo obi ike na ndị niile na-ama amụma ime nrụrụ aka na ntụliaka elu zuru ọha ọnụ a ga-eme n'ala anyị. Ama mmesi ọ gaghị awụ ọkọkwa ya mana ka ọ dị ụbọchị niile bụ nke onye ohi mana otu ụbọchị bụ nke gịnị onye nwe ụlọ n'otu ụbọchị mọ nke ga-aga ahịa ya bụ enwe na ọ gaghị alọta na ndị Igbo kwesịrị ịmata na ihe a bụ oke ịma aka n'ihu nye ha na n'ihi ya ha bịakọta ọnụ jikọta aka otu a lụso ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ogbe ha na mpaghara ha abụso ya agha ka ndị mmadụ nwekwa n'ike pụta n'afọ 2027 tụọ ntụliaka elu na-enweghị ụjọ ọbụla ma ọ bụ ụjọ na a ga-egbu ha. Ọ sị ka Chineke mezie okwu ya gaziere gị nọ Injinia Frank Uju ebelebe ịbọọla chi. Ụtụtụ ọma. Nwoke a kwuru okwu si na ndị Igbo na ha siri ike ruo 2027 ha elele anya maka ọchịchị. Ekwenyere m na ha kwuru n'ihi Tinubu bụ prezidenti ekwuonye ekwesị ọhaewu oge Jonathan siri ka adịpụ n'olu oche. Ọ ga-anọzu 8 years before ndị Igbo na-akpa aba so ha ji nwayọ mmadụ nwobi chere ka afọ adịcha onye abalị. Ndewo ya gaziere gị n'ọgbapụ ya ọsọ na Facebook anyị Clara. N'ozi nke si n'aka Augustus Obi ọsụtụtụ ọma Uche na ogbo m Uche my namesake iwu ogbo ya na mụ ahụ Clara ọ sị na o doola ewu na ọkụkọ anya na David Umahi na otu pati APC ego na ya na ọ ga na-ekwuchitekwa n'ọnụ ha. Ndewo o wee bụrụ ya ka ọ dị n'ụtụtụ ahụ na ozi gị Ebudon Vincent ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara ndị eko na voice anyị na-ekokwa na-eko gbaa gburugburu ụwa na nke a bụ mbụ na mbụ ya ọ na-ahụ anyị na anyị dị mma ọ sị anyị jisi ike. Aha gị bụ Ogu Jennifer Nkiruka ya bụ uchoro obi gị adaala nnọọ ezigbote ụda n'ụtụtụ a mgbaga n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka SK Kennedy ọ sị na o sikwa nọ Nnaze Kennedy si Nnaze ọ sị na ọ nakwa na-ata Umahi ụta n'ọwa afọ ya ka ọ na-achọ. Ọ dị ego ahụra m nke gị afa m Nwankwọ ọ sị na ihe eji eziokwu eme na egorogo ya si ya kwuo ụdịrị ihe dị otu a ụmụlike gwara ịbọọla chi ye ịbọọla chi Uche Lara ekelele m gị. Ụtụtụ ọma nwoke ọma. Ọwa ama na-echi Uche street akpọ. Ama gbapụ ya ọsọ. Uche with your sentiment umeji n'okwu aha David Umahi kwuru. N'ihi na ọ nọ close to the corridor of power prisons. Enwere ike ihe ahụ kwuru akpala ya akpa sowe ya. Gị lee anya mbọ niile ọha na eze gbara ndị ihe a gbara Nigerians gbara itige Peter Obi na 2023 election presidential election ọ metahụ mkpụrụ. Ya hụrụ nso a ya mega echeta nso a Erufai kwuru na Peter Obi win the 2023 presidency mana ewerele ya nye Tinubu ama mega echeta na o kwuru such a thing. Otu a ka ọ dịkwa even if Peter Obi win ikpekpe eche m na ha ga-eme ala ka or the president of Nigeria. And then Tinubu a very strong man. So ọ haziela onwe ya haziekwe n'otu ọ ga-esi chizuo ukwe ugbela
abụọ na ọchịchị prezidenti Nigeria. So with that sentiment, efil na ọ ga-awụ eziokwu maka gị chetakwa atọnziriba trayala ha ọwọkụ iwu anyanwụ atra ya ọwọkụ. Ana m ekwuchi ike onye Igbo president of Nigeria ole rotate ya among the 6 geopolitical zones. Ana m ekwuchi ike before onye Igbo president of Nigeria. Amachuche steeti na-akpọ ndewo. Ya gaziere gị. Ya bụrụ na ị na-esonye hụrụ na anyị na Facebook anyị, you are missing a lot. Gaa na Facebook jiri capital letter dee Eko FM, klikie ya ka ikiriwe anyị live gị nwee ike zibata ozi gị, gwa anyị ihe ị chere gbasara ya bụ isiokwu anyị ji n'aka na ya bụ Facebook anyị. N'ozi nke a si n'aka Ben Ugbu, ọsọ ụtụtụ ọma uche na Clara na anyị abụọ we are looking so good na anyị gaa n'ihu na-arụ ọrụ ọma anyị na-arụ na Peter Obi ọ ga-arụ a wonderful job. Ọ dị ego gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma. Ozi nke si n'aka Christian na Osuọha, ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara, ọ si David Umahi na-enwe otu mkpụrụ ha ọma na intans ọhịa o kwuru. Ọ dị ego ị bọọla chi ya nke akụchapụla ọ na-ebe ọ gịnị na-eme gbalịa kpọ ha chi ya ka ị wee nwee ike gbake n'anya ihe ị chere n'ụtụtụ a. Ị bọọla chi ya. Ị bọọla chi Uche nwa God. Ndewo. Clara ị bọọla chi. Ị bọọla chi nwoke ọma. Ọ brọda Ezekiel Esimohi wee na-akpọ. N'eziokwu n'echiche obi ke Okwu Umahi kwuru, mụnwa na onwe m so na-asọpọtụ ya because ọ dị mwute na 2023 ndị mmadụ pụtara n'igwe, ma ndị ugwu ma ndị ofe mmanụ ma ndị Igbo votuole Peter Obi, ji obi anyị niile votuolie ha wọrịa ya napụ ya ahụ n'ike. Elekshọn ọzọ a ga-eme ha na 2027 echekwa m na ndị Igbo na ndị Awụsa na Yoruba ji obi ha otu ha ji votuole Peter Obi before votu ha kpari again. So ya bụ n'uche obi kemwo ya gbatụrụ brek adị onye nwere ike sọpọtụ ịjọ elekshọn ya sọpọtụ mgbe anyị si ọnwụ onye dị otu a ka a na-asọpọtụ ka anyị nwee ike sọpọtụ onye ahụ ka o nwee inye 2027 mara zara ihe o mega ya enwe ike lebara anyị anya eruzu ntoro na mgbe ọzọ chi ga-eme elekshọn na chimobi ka ahụ eriri anyị n'ukwu anyị nwee ike sọpọtụ ya enwe ike baa ahụ bet ya wụ oke 2027 n'eziokwu ọ ga-esiri ike ịbadị a menụ. Ndewo, nke a bụ uchere obi gị. Gaa n'ihu nye aka na Facebook anyị nwaanyị ọma. N'ozi nke si n'aka Geoffrey Ohiri, ọsọ Umahi bịa nnọọ na-ele akpa ya na-afọju ya na biko chefuo maka ya nwa. Ahụna m nke gị Chris Ogbonna JP isi Church of Presentation dị n'Ọmọgọma zibata ozi gị isi uche na Clara na Umahi ezigbote sabo ka ọ dị ego. Nke a bụ uchere obi gị o wee bụrụ ya. Ị bọọla chi ya. Abọọla chi ya ndị ọma. Ndewo. Nwanne Okpobelo na-akpọ unu. Ndewo. Nwanne David Umahi, ndị Igbo na-emegide ndị Igbo. Unu m onye na-akpọ Monde Okpobelo na anyị onye nke bara onye aka n'ihu na ọ gaghị atọ n'obodo ya without taking permission. Ndị ahụ ndị Igbo nọ n'ihu ndị otu ha. Onye ame onye Igbo bụ problem onye Igbo agbanyeghị na nta esetere esefe ihe ahụ ọ na-ekwu ọnwụ uche obi nke ya. Ndị niile wu ndị wu politicians rijuru afọ all of them wu ndị rijuru afọ agụrụ na agụ. Rich hungry men, all of them are hungry. Agbanyeghị ụdị ego ha nwere opposition ha hụrụ onwe ha agụrụ nke ha karịrị agụrụ ndị ụmụ mgbei. So agụrụ ka o jiri gbuo ya so that ka ego na-abatara ya biko mewe n'ihu mmemme ma chichi n'ike. Ndewo, ya gaziere gị. Na Facebook anyị n'ozi nke si n'aka Amaranna ọsọ ụtụtụ ọma uche Clever na Clara n'anya ọhụrụ David Umahi onye oti mkpu ka ọwọ na n'ihi ya anyị kwesịrị ilegbu okwu ọbụla o kwuru anya
na ka ọ dị ndị Igbo ha gaa n'ihu na mmeri bụ nke anyị. Ya gaziere gị nọ gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka Anselm Nnọdim ọsụ ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ David Umahi na ọwụ onye amụma dum ọ wee prophet of doom. Na inwe nice day ndewo. Anwụla m nke gị Kasarachi Charity ọsọ ụtụtụ ọma Uche na Clara na isi World Bank zibata ozi gị isi biko na ihe niile nọkwa INEC n'anya ka ọrụ n'aka na ka ọrụ ikpe ka ọrụ ibe INEC ka ọ ka dịkwa n'aka. Ya gaziere gị nọ Kasarachi Charity. Ị bọọla chi Odogwu na redio nwoke agọ Odogwu arịrị gị na mma dịkwara gị nọ Clara na-ashine na ndị Imo steeti anyị hụga ya hụta ndewo ọ nwoke agụrụ ọfikeduru ọkụ na-ere nwa n'ọfikeduru ihe si n'okwu ọnwụ ịhụ na ọmaghị na ndị otu ya enwepụrụ uche obike nwe ka ha kwuru obi amafule ndị Igbo onye ọbụla nọ n'elu ụwa ihe ọ ga-atụ vootu n'ijikọ onwe ya ọ ga-atụ ke mmadụ atọ ga-atụ ke mmadụ atọ obi amafule onye ọbụla tụkwasị obi ebe nwanne anyị nwoke Peter Obi nọ ha nyegodi ya ihe na votas kaadị enye so iji zọ prezident ka a kwụsị ihe ọzọ ndị ya n'ime ndị Igbo ezizi ha ka ga ha ji obi amafule ha anyị so Peter Obi n'azụ ebe ọbụla ọ jere pastọ ọbụla ọ sọrọ ya jee anyị ga-ese ya n'azụ obi amafule anyị. Ya gaziere gị. O wee bụrụ ya oge 19 nkiri dị m mgbe elu bụ ala ọsa iche na mmadụ bụ ewu Clara ichere n'uche bụ ewu amụmị na weta chakulucha igwa ogene ọtụtụ ndị na-ege anyị ntị n'ụtụtụ a ihe a bụ egwu ha ji wee chuo oro ha na mmanya na-aba n'anya ejide ya otu a ya na otu nwaanyị nọ n'ihu a na-eme aka otu a ya bụ ihe na-agakwa ichedere na mmadụ bụ ewu ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka anya lebechisi ụmụ gọọlụ nke kansụl ime obodo Ehime mba nnọọ ọsọ ụtụtụ ọma my people. N'oge ewe amara Chineke onye Igbo ịbụ onye isi ala Naịjirịa na ọmaghị onye na-eme ihe ntọọchị ka ọwụ comedian ọ dị egwu gaa n'ihu nyekwa aka nwaanyị ọma. Ozi nke si n'aka Ebere Ezike Nsine ọ sị nke bụ eziokwu bụ na ọmaghị amaghị ihe ọ na-ekwu ọsọ amaghịkwa n'ihe Peter Obi mere ha mana ya bụrụ oche ga-anọrọ ọdụ na ya biko ndewo. Ahụla m nke gị Ugochukwu iri egbu ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara ụna weda ọnụ gbanyekwu aka nwaanyị ọma. N'ozi nke si n'aka Chisom Okafọ ọsọ ụtụtụ ọma ndị Eko FM onye nke a ga-abụ onye nkela Chibuike Austin ọsọ Uchenna na Clara ọmaghị ma ihe omega ọkwa ya nke a bụkwa echere obi ya Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ a onwe ya onye ga-anya m ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ya bụ nwamba agbaala ọbara ka ike kwere ya ka ọ dị n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya ahịpụkwala akara redio gị si na 100.7 gawa ebe ọzọ chetakwa na ọkụ kpọmkwem elekere 9 nke ụtụtụ a ogbo mbụ Barry Cosmos ga-abịa buru ochie maka ihe omume anyị bụ Straight Talk n'ụtụtụ taa ndị wetara gị ya bụ ihe omume abụ nzukọ ume Igbo bụ m nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma nakwa ị ga-enye m abacha ka ọ bụ ị gaghị enye m you know they give me ọkwa gị nwa aga m esokwana ya pụlọmpi gị alụ hiara igo hiara ikọ aga m ahụ ya ebe ọbụla ị gara aga kedo ya ma ọ n'ime mmụọ ma ọ n'ihe ọ ga-apụtarịrị onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka achọwa na owere nchi ya gazicharụnụ onye aparịsa nwa hụwa n'okwu